Thank you.
Biblia, ayo puso na machine menu aka. Nanike, ni mati ndio na aprurie chila fodara aka. Ayo honga wata. That we are alive and we are here and we are walking around and we are breathing and we are eating is only by the special grace of God. Here Afugiri. Otu young man na sure. Akuna hulajia. Yaga goga imadu. Otu onye ogbeji 25. Ogbeji 45. Ayi nga onobula no nga ki wereji. There is another thing. There is another special prize. Ndigi jiji ha noro ro 6 o'clock. Somebody here all the paper can get to a shoe. Only who paper ya special gift here, I give announce by 6 o'clock. Gift that was she alabeke. That gift she alabeke. And all who ma Afugiri and alabeke. I hear what that gift. Any like that paper. Any like that paper. Chikuya. Paper where you want $1. Paper again only $1. That special ceremony will be by 6 o'clock. Yes, I know I 12 midnight. You know walk Otu, Abu, Ato, 80 stadium light. Stadium light here, Alabania. This is to show you that we are very prepared and we are very ready. As a DLA, as a form model, as a Henry Debu, Afugiri is beginning to happen. I na sikwaniba oro na le fraga nyao. I abewapo. I chori no 80, 81, 82, 83, 84, 85, 86, 87, 88, 89, 90. As my chori no 101, 102, 103, 104. 105, 106, 107, 108, 109, 110, 111, 112. So, Obako, today is a happy day for us. And congratulations to Koboko, the newest chief. The newest chief actually Chitawa.
With your presence here, our heaven is sure. Your worship, sir. You're welcome. You're welcome. You're welcome. God bless you, sir. His Royal Majesty's entering the arena. Biko Ogenze Biko, what attacking Legelende Afugiri? What attacking Legelende Afugiri? Biko, Nde Afugiri, here comes your Eze. Here comes one of your Ezes. The great personality is coming in. From here, onye jena abịa biko ọ bụghị ka anyị na-ekwe ndị kabinet gị ndị so gị na-azụ wee rute I so much appreciate my people. I am proud to be called an Afugiri son. I am proud to be associated with Afugiri activities. I am Ekelegi, Royal High Chief Charles Ukelono. God bless you. Your love for your community can never be measured with any reflection. God bless you, my high chief. God bless you, my people. Make sure you're there so that
Afugiri autonomous community, the Egu 4. Sir, you are welcome. God bless you, sir. Second. Okay, the second. I'm sorry, sir. God bless you. And I want to introduce the presence of His Royal Majesty Egu Ubutu of Egu Afugiri autonomous community. Represented by Kingsley Chukunenye Ibokwe, representing the Ebukutu, His Royal Majesty Eze Onyebuchi Onoha. God bless you. And my distinguished people, our guests, I want to introduce to you a personality, an engineer by profession, the essence of Ngbogu autonomous community, the oversaw in the person of His Royal Majesty Sir Chidoke Chukwuemeka. Sir, you are welcome. Thank you, Colonel Mbrachi Adiele. Chairman of the celebration of people, God bless you. God bless you. Please, my distinguished people, Afugiri, and remember to our royal father and our spiritual father today, Right Reverend Bishop Tansye Bibrosa, for you to lead us in this sermon and service of worship. The planning committee, UEG Gafwan, and the honorable members, the local government, House of Assembly, National Jesus. And the chief President General of Afugiri Federated. Ogi duru nile mma nile Morocco ndị ọkakwụkwọ ma ndị professors ma ndị universities asị na academic environment Chineke ga-agọzi gị n'aha Jizọs. Ọ masịrị Chineke na anyị niile zukọrọ n'ebe a. Oge ihe dị na-ekele ndị a kpọpụtara ihe bụ na ndị a mụtara mkpa ọ dị na ejiri Chineke bido mmemme a. And everyone that is Chineke na Chisi. Chineke ga-ewere Chineke ga-agọzi anyị. Efere kọta ofufe. A na-eji efere kọta ofufe. N'agbanyeghị ihe na-ekpe, iwu onye amaala, iwu onye chọọchị, ọtụ onye ọbụla mara na ọ Chineke kere ya. Ọpụtụ ọdụ, onye ọbụla mara na ọ Chineke kere ya. Ma onye nọ na nwaala, ma onye nọ ọgọ mmụọ, ma onye nọ na chọọchị, onye ọbụla mara na Chineke kere ya. N'ihi na echetara mgbe ochie mgbe ndị nna nna anyị ha na-agọ ọfọ banye elu niile, ha na-ebukwa ụzọ kpọkuo ọbasi dị n'elu bifo ha enweghị ha na-eme, nke pụtara anyị na ha marala na ọ dị ekekere ụwa, na ọ dị chi ka chi niile, na ọ dị onye dịka Chineke kere ihe niile. So o kwesịrị ka anyị si ya ịdịrị anyị na mma. Nke ọzọ bụrụ n'oge dịka nke a, onye ọbụla nwa afọ Igbo, onye ọbụla nwa afọ Igbo, ya bụ oge onye ọbụla maara nwee mmasị, nwee ọnụnụ ọkụ ka alarụ ụlọ, ka alarụ ụlọ, ka alarụ ụlọ.
ka anyị ghara ịla agbara ama ka anyị gbalatata ụlọ anyị ga-emepe emepe karịa otu ọ dị and ụmụ anyị ga-abara anyị uru karịa dịka ha dịcha n'aha Jizọs amen. So n'ihi nke a dịka anyị na Chineke na-ebido see a new dawn. Somebody see a new dawn. Somebody see a new dawn. Oh, a new dawn from the Afugiri. Genesis chapter 1 verse 1. Every place is so chaotic. This is a new dawn. I need to be with Chineke. I know Chineke let you know. Elibo wala gibira. Along wala gibira. Inyo wala gibira na dua na Jesus. Iriji. Of dragon. Ama iriji bo. Otu mmemme eji mara ndị Igbo. Meno na labeke onye Igbo eji ala anyị isi. Meno na ala Igbo eji ala anyị isi. Meno na ala Hausa eji ala anyị isi iriji. Ọ dị ihe kpatara ya eji na-eri eme. So ọ bụ a way of marketing the beginning and the end of a farming season. Ọ bụ oge a na-eji asị na oge ọrụ ubi nke afọ gara aga na ọ gaala. Ọ bụla etinyere iri ike Afugiri ka ọ ghara ndị ga-etinye bori a ka anyị na-esokọ anyị na Chineke anọkọ kparịa ụka. Ọ ga-adịrị anyị na mma, ọ ga-abara anyị uru, ọ ga-eme ka mmemme na ịdị n'otu bụrụ nta gara ahụta n'etiti anyị. Ụdị mmemme a na-eme ka anyị mkpokọta si na anyị bụ otu. Ọ na-eme ka anyị nwee ike mara na udo ebe ọ bụla udo dị ọganihu na-adị ya. Ọ na-eme ka anyị gosipụta ịhụnanya. Ọ na-eme ka enwezi mmekọrịta. Ọ dị ka harvest festival. Ọ dị ka owuwe ihe ubi. Owuwe ihe ubi bụ oge a na-eji were ihe ụtara n'ubi bịa were kelee Chineke, were kpara Chineke nganga si ya n'eziokwu izuru ka emere. Rọhị na-enweghị isi n'ọdụ gịsị ebe a gbawara na kọtin gịsị ka m agaruola isi mmiri ka m ajụ ndị ajụjụ a ndị chọrọ ịgarụla isi mmiri na agụmakwụkwọ shout hallelujah. Ndị na-eji ego atụgba ngwa ego, ndị na-eme business, ndị chọrọ ịgarụla isi mmiri tie hallelujah. Ndị nọ na politics, ndị chọrọ ịgarụla isi mmiri tie hallelujah. Ndị na-azụ ahịa chọrọ ịgarụla isi mmiri tie hallelujah. Onye ọbụla chọrọ ka o ruo isi mmiri n'ihi iruo isi mmiri ya bichara dị. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Ndị si n'otu a kwụsị iri ji ha n'ụdị dị otu a. Nke a na-aga ịbụ ihe ịma aka na-emunye ọtụtụ obodo dị iche iche. Because ihe ọbụla na-eme ebe a ama m ndị na-ama bekee na-anụ ya. Praise the Lord. Praise the Lord. Yes. So dịka anyị na-ekwupụta ịdị mma Chineke, gịnị nzukọ ọ pụtara gịnị? Afugiri 2024 ọ ga-aga iwe ihe n'Europe. Anyị ga-adọta n'aka Jizọs. Junior by next year ọ ga-adị ọgwụ pyramids ga-aga n'igwe ogologo. N'ihi ya ndị eze n'ebe a lubunu aga ọrụ unu zuru ezu ebe anyị nọ. Anyị na-agị gosi ala ana ọ bụrụ na ọrụ ubi ezi ọrụ ọbụla nwa afọ Afugiri na-ahụ, ezi ihe ọbụla ọ na-eme Chineke na gị gosiri ya ahụ. N'ihi na ọ dị biznes a na-emere n'ime ya niile ụlọ ala. A politician ị na-azụkwụla Igbo onye ọde akwụkwọ ndị na-akụzi ya na university ị na-azụkwụla ala ọbụla ị gara ya adịrịghịla mma ga-eme nke ọma. Ma ọ dịrị ụlọ mma ị ga-agba adọlịa o nweghị ị ga-adọlịta na mgbe nta ụlọ kapet ya ndị ọnụ ụlọ ala mkpọrọ. So ọ bụ n'aha Jizọs Kraịst onye nwe anyị zukọrọ n'ebe a na mmemme iri ji a. Ọnwụ ji ya sitere ala pụta mana ọ bụ gị onwe gị mere ka ọ dị. Onye nwe anyị ezukọrịta ya ekele n'otu aka ahụ na-egosi ala ahụ oge a si onye gị ala nụrụ ihe ọbụla ga-ewetara
mashallah. Business owner, business owner. Ogana muputangosi. Manotutu, Manayi, Manabali. Agadota, Manaha Genna, Nagobara, Nagemoso. So there's now we hear you. The President General. They can't get here. I don't see what they do. I'm saying, I'm for 20. I don't have to like it right. Tell me about it, like where. Before you know it, check the one that all the member from home. Talk about check the senior islands. Afugiri, we shall be moving on. The end of Afugiri is a casting down. Ours will be, Yahweh say, lifting up. I'm not going to go to Jesus. The President General. Women's wing, Afugiri Federated. Even in the families, you know we are full fish. So bad. But even that way, you can't let it money. So, when you get with us, how old? But now, everyone is Yaga. Yaga, and Yaga. One of the other like in coma. Or can look at line. Check the grand name. Then you give them a meeting. Another again, not go on like a monster. Thank you very much, our own Bishop, a true son of Afugiri. Thank you very much, and thank you, sir. By so doing, the owner of this event, the #1 citizen of Afugiri, our President General, to my brother, Afugiri mamano, no, but Afugiri no nga. O pia do no to. Afugiri mamano, o halele, personal. Vocation. Royal High Chief. Mkwachi Adiele, ably represented by Marisa Adiele. Afugiri mamano. Una Pakoja. Una Masoli, special guest of honor, Una Pakoja now. Then the Pakoja and Akanje, yeah. It is represented in Afugiri, including the settlers in the farm settlement. Every other person would appear under that order. So village by village, Your Majesty, our Candy committee she may organize every village here. Having said that, therefore, with a microphone near the Royal Highness. Only as a Choyan Bully, Maggie, you know, here Barcelona, Labasaraki, and my home one day I walk home near Alcoco as a Jew. And I know that every child is unavoidably absent today, but he is represented by his handsome looking traditional Prime Minister, Royal High Chief. I will say that I will have a microphone near His Royal Highness for the traditional ceremonies involving Kolanot. Your Majesty. Yeah.
Aja Mamani. Ugbu a na-achọ igbo ndị na-agụ ọjị. Iko, ọ dịghị ihe a na-eme nke ụbọchị ihe anya anya. Onye na-alụta ọrụ ya bụ nkịtị ya emechaa, anyị akpọrọ olu ya. Nwoke ọma, ịzọ ọma ahụ otu ọjị. Ugbu a ewere m otu. Obikwa ewede ya elu. Anyị ji Chineke narị ọjị. Anyị na-agọzi ọjị. Ya bụ ọjị Afugiri. Mgbe ị gara Afugiri gị onwe gị masị, anyị anọghị ya. Ndị ochie lara wụrụ eze wụrụ na awụrụ. Eji ọtaka ha Afugiri sọ ọhụrụ otu. Agbanyeghị anyị kọrọ n'ọnwa Sabịrịta. Anyị bụ otu. Ndị mma anyị na-eme otu. Anyị chọghị idosa ala anyị. Anyị chekwasị ụmụnne anyị. Ndị nọ na mba, ya lụrụ ụlọ atọ. Mgbe ha nwere abaghị nwere ihe. A ga-emere ka anyị dị ka ndị nọ na Naịjirịa. Enyemaka ha adịghị, ọ ghara ịdị otu. Anyị si Chineke gọzie ha, gọzie aka ọrụ ha. Nye ha ndụ, nye ha ahụike, nye ha ọganihu. Anyị na-agbaghị n'ebe nwụọ ndị na-enyere ha aka laghachi ebe echefuru n'ihi na ha eche ebe ahụ rute ahụ ebe ha ụlọ mkpọmkpọ ebe ha ga-enọ. Anyị si gọziekwa anyị ebe anyị akọpụta ebe mma na nwere ndị ga-ewu anyị ga-eme ebe na-arịa ọhụrụ ha si ego na-eme nri. Ugbu a mmadụ onye ọbụla onye si onye ime nwere ọhụrụ zụtara ọrụ ozugbo anyị Chineke nna gọzie anyị gọzie aka ọrụ anyị ebe anyị ụzọ ka a bụrụ ndị ga-ewu ebe anyị na-abụ anyị abụ ebe ọ wenyere nje ya n'onye ga-esi ya ọrụ na ọ dị mma ya siri anyị aka ebe anyị ụzọ ego na ewu ka anyị si ụzọ na nyere ụmụnne anyị ndị na-enwe ha aka akwa ahụ echi ga akwụkwọ ndị ga-enyekwa aka ka Afugiri na aka n'ihu na-abụrụ otu gọọmenti dị taa ọwa nna ga-enyepere gọọmenti aka enyere anyị aka na-achọ m isi gbebe gọọmenti ọdụ onye gị bata anyị anyị chịkwa anyị na-eme otu Chineke nna ya nọrọ otuto n'aha anyị ji ohere a ime ka mmadụ niile n'ebe a mara onye na-represent the chairman of this occasion bụ Barrister Justice Daberechi Adiele onye nọchite anya the chairman of this occasion kwuru ka President General anyị bịakwani bịa kele unu gbakwana unu the journey so far gbakwana unu ma ọ bịara dị ya mara during his tenure that something like this is happening. Therefore, preaching, I think I will go. We only have one preaching at one time. And so I'm with a microphone. Mama, obi dị m ụtọ na ihe na-eme ebe a taa ọ dị ihe ọzọ mmemme ukwu dị otu a na-eme n'oge ka mmemme dị otu a na-eme ọ dị onye ọzọ mere ka ọ dị otu a ma ọ bụ Chineke ana m ekele Chineke si ya na aka ekele niile n'aha Jizọs biko maka oge na-ekele ndị eze ndị Chineke nyere amamihe n'ukwu
ndị na-approach a onye lago ya gụọ ya ma na-ekele ndị Progressive Union ma nwoke ma nwanyị ma ndị youth ndị na-etire maka nye n'ọnụ a ma na-ekele kachasịa onye nyere m ocho n'ozi nna ọhịa ma na-ekelekwa ndị kọmitii ndị hikwara iri ji a wee chairman ya wụ Royal High Chief ndị ozi nke akọla ndị na-ekelekwa ọha na eze gwara n'ebe a ibisa anyị iri ji ka mana Chineke bara ụlọ mba ụkpụrụ jiri bịa ka unu ga-eji laghachi ọ bụ ndị ọzọ ada akpọ unu anyị ga-eri n'udo nwa n'udo mgbe anyị ga-emecha ekele otuto na nsọpụrụ ga-adịrị Chineke ngọzi na-adịrị anyị n'aha Jizọs. nwoke Dr. Nkwachi Akele onye ọbụla onye Afugiri ya ekpere Dr. Nkwachi Akele ekpere ndụ because of the things he's beginning to do here in Afugiri. Ngara ịtụ aka bọọlụ o meghere na ebe anyị na-azụ ahịa. Ngara ịtụ aka bọọlụ nke o meghere n'Ụmụchukwu. Ngara ịtụ aka some of the educational things ọ na-eme. Ngara ịtụ aka na ọ na-eme in health. Truly na Afugiri Tawa, Dr. Nkwachi is one of our noble sons. Barrister Adaberechi Adele, the chairman of this occasion. Now, honor ever, but more than ever. Adamekele Ndeze Neba, Nekele, our guest of honor, and the chief. Manda Afugiri Nile, Osima Bonduna, Rose Kelea, the Rukana Wola, Tara Neba, Maros de Moka Nochitania, Yabasai, Omenala, who, yeah, Moya Nabata, Oban Yoji Chief, Chilia wrote to the level of Royal High Chief. Osim Ekunumana that you want to make an honor support here with his full mind. Yes, this occasion will reach you. And I never to tell no the development of Afugiri and Afugiri in beyond. Came the work here. All your Basara Mebo. Our man, oh, somebody who never say Mebo, and their mother. Now, Ululania, my friends, all that things are hard. How would the type of person who now support this kind of project be really remember? Olówóra biko yóò bí ọmọ gị n'enye ọwụra bụ ihe kwesịrị ka ime obodo na-aga aga ya ọbụla nsị ka ndị eji Afugiri mara ndewo biko ụlọ kọrọ chairman of location aka
worldwide. Over here now, on the pyramids.
progress. Unu na school na. Unu na festa. Unu na those two buildings. Ala gị kutu. Mmiri ọcha akwụkwọ a. Ala gị kutu ya in the next few weeks. Bịa n'ọrụ ụmụaka ebe a ga-akụ basketball. In the next few weeks, ala gị elu long tennis court for ụmụaka ime school na. So anoint Eze Ọta. And his soul rest in peace. All we need to and in the medical before these Ezes climbed up. And after them, we will other Ezes. But they will live long. I is your nearest also, they will allow Afugiri until I 180 years. Any years enough for 180 years. How will the man, they will the goodness and Allah. How should we all the people have a fellow? Even present days of Buddhism, and subject. After 118, they were here, maybe. When the children come see, after 116, they are all on it. And in my lifetime, people don't make I have tried to but I want to say two things now for my country. The political harmony, the civic harmony, the cultural harmony for Afugiri is now one. And from here going forward, several questions. Of the Anakin Gatawa, or Hallelujah. Only open our way are going to visit Kamakalam. Our brother, what do I do? Who are looking at whom I do visit Kamakalam? Only open our whole Arabic Hanila and another program. How are the combination of Obokaino Lega Kakayanaga or how you were here? There are several things that are given at school. Federal school are very soon. Really like the room a private school. They are coming back to Afugiri Central School. My school uniform won't work at school. All of them will be free. My people won't work at school. All of them will be free. Here are some of the automato. On that note, let me once again say I am so privileged. I am so happy to have been your keynote speaker today. I am a drop of microphone. Can you keep my head also? Afugiri man you. Hey!
So those qualities were there, and today he is doing extremely well as the member representing us in the federal house. Following work in there, you must have old money. Old money, away from there. Umaga 17, 18, national Dubai, Yaga Egypt, after before you know it, has all money. I have money. But the guy who owe money, having distinguished himself in various fields, and as the last commissioner for finance, Dr. Ahamunko proved himself a true and wholesome. Now we again, but he's a true son of Ahamunko, and when the proper history of the guy will be written, Dr. Ahamunko, I do know that 1 or 2 or 3 pages of that history will be devoted to you. Having said that, let me give the microphone to my focus of the Lukunia and Atuela program. The member representing the full people of Iguana Umwana in the National Assembly. All the traditional practitioners over here. Chief, most especially right honorable the time that's what you square up with the export of all the villages, I know all the events, I know all our leaders, and I make a hear from the man I got much and I'm alive. Ozo àwọn lè fi oyo náà rìn ọ́nà ti di kẹ máa ń bá ní o. Ẹni gbẹ̀rù kò ẹ̀dá lé kẹlẹ́. Ní ìfihàn máa lè máa bí wá yé yọ. Àyìnrí àyàn gbọ́ wọn wá yìí sọ ní à. Àyìnlá ti pápọ̀ wá yé. Ebe ayélujára politics jẹ́lẹ́gbẹ́ ayé kẹrẹ́kẹrẹ́. Àyìnlá ti bí kò káyí sí pé ní rí jì náà. Ojú do, ojú di lójú, ojú ìwọ̀nanya, ní mẹ́yà Afugiri, jáde ní ìlú lọ́wọ́, kéèké ìrìnàjò náà hàn náà wọ́n nà mọ́ sọ.
Mamano. Ikwaru Maya. Mamano. Adonu Manaya Jesus. Royal Majesty Ezembuli. Royal Majesty Ezechikwem. Royal Majesty Ezonoha. Ande Zeli Leberanga Kamesite Naka Eze. Innocent Igwe, who chairman, Maya North Traditional Rulers Council, to reach Ndes and also Esteban Nakadem, Traditional Prime Minister, the High Chief, Merawan Egebu, to reach the other traditional Prime Ministers there present, and recognize the President of Afugiri Development Union. Wosi Naki Arute, the Esconile, Mandi Youth, Mandu Mua in the Afugiri. Making the organizers of this New Year Festival. Agocha, Namo Dr. Agocha, Nampuegu. Forendile, Omarile Shafugiri. I don't know what to Marushi Puegu. Oh, Brendan, not to talk with a pen. Last Kahala to talk on Pueblo. For the villages, Afugiri and Pueblo, Ayana, Lukota, Oshiga, and I go to Shadanoku. Then not you have a to town. Over a hammer, Gahano. The thought of Mua that Afugiri and Pueblo must continue to be one. But in the moment, you're on who when I make Afugiri or Diche, Pueblo or Diche, Omoli Hobla, Nika Afugiri and Pueblo. We are one indivisible, indissoluble entity. Hobla Mera Afugiri Mera Pueblo. Hobla Mera Pueblo Mera Afugiri. So let us stop playing this politics of division. Yeah, Afugiri or Oriche, Pueblo or Oriche. So I want to use this opportunity. It's a kind of a here. Let me introduce you to Now, Jesus. Really, no one. So you who see him wrong. I got you with a number. There is no person, no man or woman born of a woman enough here around home. So I give you every assurance. Now, how did I get where a federal house in Yanni? No human being, no Jupiter, enough and no home. When the training agreement, no home, I get to Google, look up. Number, need to go to, you know, take a woman. Then lastly, because no home. Mbedani, Emma Dindu. Obuya, who own for almost 60 years and almost 40 years there in Hong Kong. Yaga yirikadi Hong Kong, yaga tola mo. Yaga yirikadi Hong Kong, mufta gomu. Mufta gindi ne so pia. Umwa gindi chore ngode Hong Kong. Moro ben presidi Hong Kong mo tola mo di Hong Kong lolo. Di Hong Kong lolo banandi ka kona. Nengara ya kane mehini ne kano sie na lolo. All around the Katamuko, Mando Zonga, Nemehe Open, Naba and Muona Fugri Muonian Pueblo. So they are going to allow one human in the guy name, touch it to Eke. Oh, who am I a Koran or Romania? Neither on them to develop a Fugri, to develop a law. Oga Pansi allow one, not even a crown of open Ranga open a break. Guru Dojago. I'm going to tell you. I'm going to you might need a day, you want to grab your I give people no option. Many are like an evil. And to the glory of God, Allah will give you paper in Jamana Jesus. People go to pardon their parent. Woman also give me a good parent.
ka Chineke ga zachapụ okwu ahụ, zachapụ mandate nke Chineke nyere ndị ọhụrụ. Ọ bụghị obi agọcha ka e nyere ya, ọ ndị ọhụrụ ka e nyere ya. Na-asọgidoro unu mmanụ aha Jizọs. Unu ahụla aga m iwere ji o pụta aka m nọ na kọt, ha gara chụgbugharị m, achụrụ m gaa n'elu, achụrụ m gaa n'ala. But in 1 week or 2, ga-ebe aga m isi na kọt fụta, aga m inwe mmeri n'aha Jizọs. Aga m iji president Afugiri Development Union, ihe m ga-eji were ha within the next 1 or 2 weeks. Thank you. Biko anyị ekelele agagọberi ka anyị nwere ogbe ejiri na abụọ, ogbe ejiri na otu, representing the 11 villages of Afugiri, 11 tubers of yam dịka chapụrụ achapụ. Keti Alamoto, our leader and member representing us. Ọ ga-elaghachi ga kele ndị eze because ama m njem dị alefu. Very, very much. This award is not a chieftaincy title. It is the collective will. It is the collective will of Afugiri that she will be so honored for all of the things she has done. Therefore, Your Royal Majesty, Afugiri, the award Afugiri Dr. Mrs. Iwoma for all that she has done for the Afugiri.
Honorable. Your award is now being presented to our sister, our wife, our mother, and she is receiving it. I will hand over the microphone to her for her brief comment to see how she feels about it. Okay, you don't know how. Afugiri da. Wani yake mai agare we bagi le jama. Amen. Man me si ala be kera wo. Dale ko ni la ko e pore. La ko ba ke. So you know. Amen. Praise the Lord. By extension, already did that I don't know many. Yeah, I did the one I want to. Not that much in here. Me, I'm a phone. I'll probably be a children. I'll probably be a children. All the illegal one. They're going to go to you. Money like I want her. Let me also say, the first person to get information here today. All the children of location. The children of location for that. 1 billion naira. 1 billion naira. I
Of this song. All of the paint, Afugiri videos with this paint. I didn't start his name. Thank you very much. For the Development Council, Chair, many Development Council, so I am with the Oman Glory of your home, Oman Glory of Kuala, and Oman Glory of Kuala.
aga m ịchọ ka the village heads and chairman bịa nso ka anyị nwee ike hazie ya otu ọ ga-esi gaa. What